Bishop. Otele Rosanna. The way for Nana, I get below again last. Bishop, come di low. You went hard to white there. On the low. You know, no big. Huh? Aramo. Say, hey, Wara. Huh? Yes, sir. I get by here. Tonu Koreazo. Hey, etako she se bebu togi here. Mami here we shot again. Ikara ga prana push me biaga bia tako she remese. Mami here we shot here. Le wanya front wa big dog na hu. Utela kopa maga inside. Ge biaga bia tako she eze. Ga front. Oye we keka. Le wanya front wa bingo. I'm gonna front now. What you got on no front? Eh? Okay, sorry. Ela kilege mayam neti yakanga mo bataka ni otelegi. Sorry, sir. Ya with the phone. Elebishi went down in My grandma. Huh? My grandma. Grandma Gikishi went down in Huh? Yes, sir. Hey, I told that touch out. Listen, I don't have better cochese. No, I don't get out who off ma. You're not serious, maybe to be. Stay where Nga who got from this girl. And I told that touch from you. Takosheza the ways I'm for yourself. If you don't laugh with me here. I didn't you can walk. Sorry, sir. You come here, you get protein. Petri. The way big I got patatana. Payroll with I like the pro diarake. Bishop, I'm remove that hand from your mouth, man. Ask you what pack no no. We can't get a gamma brew. Pabrana got a geeky well. I was 18 also sooner. I lost it. Taganya. Etako says here, bring your time. It's your more lady prana hota. I'm moving one more, Bishop. Telerosana. Onyang Aquanana like this. Bishop, oh, Brupotowa. Guinea will brew potowa. Huh? A para potoa half week. A para potoa half week. My boy, she from family of Nwere family. It therefore 24. Telerosana. 24 years. Nigga got end. Yes, sir. It's what became again never maybe togi. Sorry. Udo. Akwema here gabana social media ni nem gani room we get interview. Yes. A church here will remove you. Don't come here to smile for me or what I am. It's an taco sugar against here. Tiro ye beg bogona can no pura and ebranga taco sugar meza. Check it on your arching here. Udo.
gara ụlọ akwụkwọ mahadum? Yes. Yes, sir. Iwu onye ebe? Awụ m Abia State. Ebe na Abia State? Ndoke Oboya. Ebe na Ndoke Oboya. Ọkwa East Local Government. Iji ụmụ ole? Enwebi. Iwepụla nwa mbụ? Ị gaala otu a gị ite ka enge ga-ewepụ nwa? Mba. Enwere onye ara na family nne gị na nna gị ha? Mba. Family unu ọmụọla onye goofu mbụ? Mba. Gịnị ka ị na-arụ? Awụ m student. Ele school na ị gaga? Avan Ikoku. Ọ wụ dị school na ị ga-aga. Unu ana na-ele exam. Ihe unu na-elewe ule. Ihe unu na-elewe ule. Nwa exam unu na-ele. Ọ dị school na ị ga. Look at ụdị ọrụ ị gara aga para pega na ndị Avan. Ọ dị school na ị ga-aga. Wepụ aka n'isi gị. School ndị na-enwe mgbawara jikọrọ okwu. Look at no otele. Ọ dị school na ị ga-aga. Ele course ị gụrụ? Edu English. What is Edu English? Define ya. It's a combination now. What is English? English is a course. Define that as a course or otaishe use here. Adam April ya si unu na-ele na school na ị gaga ule nwe exam unu lega ma binge bra. English is a cash. English is a class. What is Edu? Education. What is education? Education is the ability to acquire knowledge. Bob has a school in Delaware, not the exam. How many years get on a school now? Not 300 level. When we know that, Dibia Biagwa is such a log, or your native doctor. Wow. Then a giant balance, Habala Ganyambo. There is a military BJ, Debbie Maneno school. Well, Bishop, music can try a lot. This is Potaroa. You Bella Biagwagan or Torello, came with Potrato, no age, no Mukabella say, I want to marry you, pay your bride price. For you. Umunega diole. I did 5. Akwe mani ha agaba na social media ni ngawa n'iru. Kawa. Emele nwanyị na nwanyị mbụ. Mba. Enwala m mbụ. Mba. Ha ji ahụ gara. Mba. Mba, Bishop. Ara ahụ ote nwe onye ṅụghị ya. M sị gị na ọ wụ oburuputa ụwa. Mvu ya fụ. Eji aṅụ gị ara gị na-agwa oburuputa ụwa. Oburuputa ụwa na-aṅụ ya aṅụ. Eji aṅụ gị ara. Mba. Kemgbe ị pụtara ụwa nwebe nwoke ṅụrụla gị ara. Telere Zana. Ihe eji aka ya azaga like this. Ọ wụ oburuputa ụwa, Bishop. Gịnị wụ oburuputa ụwa? Gịnị wụ oburuputa ụwa? Something yiri ihe amara gị isi. Gị bịa ga bịa gwa m sọ wụ oburuputa ụwa. Who not do you? Onye mara gị isi na school. Ọ gị ka m jụkwa mmadụ ọ mara gị isi. Mba. Ị matala nwoke? Ama nwoke. Ị ma nwoke? Then ha bịa ha ị ga-enye ha ara ha aṅụ. Mba, m jọsọ mara nwoke. Ị na-agba akwụla? Mba. Gị na nwoke dị n'ala mbụ?
Nwoke atabeghị. Mba. Kemgbe ị pụtara ụwa nwebe nwoke tara ala gị. Ahụ m virgin. Ewu nwa agbọghọbịa na-amaghị nwoke. Kwuo eziokwu. Ahụ m virgin Bishop. Kwuo ya n'Igbo. Na-ewu nwa agbọghọbịa na-amaghị nwoke. Ese ewu gịnị? Ahụ m nwa agbọghọbịa na-amaghị nwoke. Kwuo eziokwu. We shot him. Let him face smile like for what? Sorry. The matter be nwoke m ugbu a. Anyị nọ 300 level na school. Eziokwu ma nwoke. Nne gwa m eziokwu ka ihere m ekwensu nna. Bishop, ma nwoke. Amara mma ga-agwa gị. Eti ga-akwa n'ike na akwa ga-aba. Ma remote TV. Mma ahụ. Ị gara afa na-alịghị ule na-adịghị eta ma alụrụ nga ka ị gara. Yes, sir. M gara avan. Chishike nna gbachikwa ụkwụ gị. Nwoke ọbụla kpọrọ gị n'afọ ị ga-ezakwa kọlụ gị just tifon na ntị kpachi ụkwụ. Kwe ma otu esi akpachi ụkwụ. Ele otu ọwụ. Ịchịkọta ụkwụ gị ọ na-abụ. Ọwụ ya nwa m ngwa bilie ọtọ ma ekesara kọlụ ha kpọọ gị ele otu ị ga-esi ekwuru. Tifon m na ntị. Njọ ya ihe o ji akpụga m. Ọ bụrụ na ele otu ị ga-esi dewe ụkwụ gị. Otanụ. Kpachie ya. Ọwụ ya nwa m ọta ka ị ga-esi na-anọ ma ọ gwara ha mkpọrọ gị nna. Okay, sir. Them ga-ete ihe n'ọnụ ete ha na ihe n'ọnụ kọlụ ahụ bịa ya emewe gị afeti nga nna ọwụ ya nwa na-ekpọ genotype gị. Ahụ m AA. Blood group gị. O+. Ọ ya kpọọ phone number gị. Ịwa ọchịchalịa kwa izu ole ike ịwọchalịa mana ịdị wicked. Come on, subscribe for that place. So you can subscribe or check about subscribe or like ya get share ya or ya bag. You watch it get back you just know what ya taku share the for what? Subscribe or for this place Chineke Abago. 081 36 22 58 37. Number be Yes. Kwa ihe ọbụla emere ebe a na social media ni nga n'iru. Gawa n'iru nna onye na. Ewe phone na la biwe fatela pipi ya hi n'isi. Heu, shimade no mekpupuru wig. Okay. Yipi ya hi n'isi. Oh. Eyipula m ya. Eriri ahụ iti n'olu ya wepụ ya. Dewe phone na la gị la atụ.